Onye ozi Eliza. Onye ozi Elizabeth. Onye ozi bịa. Ozi nọrọ godi ọdụ, nọrọ ala. Hey! Nwere nọ ihe na-eche m uche. Ịma na anyị ka bịara abịa n'obodo a. Ngwa onye anyị ma. Ngwa onye ma anyị. Ụbọchị niile anyị apụta ebe a. Ma na-akụ mgbịrịmgba, ma n'ụtụtụ, ma n'abalị. Kemgbe ụtụtụ anyị nọrọ ebe, mụ bụ onye bịara abịa jụọ anyị kpọsara akpọsa ma anyị ga-ere ere. Ejirikwa aka na-aga n'ihu, agụ ga-egbukwa anyị n'obodo ahụ. Onye m sị m agwa gị. Echekwele m ihe ikwu. Oho. Mana nwere ihe m nọ kemgbe na-eche. Masị ngwa gị ụda, ama m ihe otu ị ga-eshilewe m anya. Onye ozi Eliza. Ndị Igbo kwuru sị na okwu anaghị anọ n'afọ ajọ njọ. Ihe ọwụ na-eche ogene kwukwe ya ka m nụ. Onye amụma Mary, achọrọ m echi nga ụda ma gaa n'ime obodo pịgharịa jụọ ese nyochachicha aga mkpome ya akwụkwọ ọcha ma amachisi ya n'ụlọ yiri uyu ụdị ọzọ dịka ụdị onye ọzọ ngaga nyotecha ma lọta bịakwa gị. Ya onye ozi aghọta m kwa ihe ị na-ekwu gba ka nke onye ga-aga ịpụ gị ga nyocha ka o dere ya lụọ ihe nke anyị na-atụ ihe. Aghọtakwa m ihe ị na-ekwu gba. Aghọta m. Iji ya. Onye ozi Eliza. Onye ha na-ekwu na ana n'ofu ebe ekiri mmanwụ. Agbakọta ọnụ onye ọma mere ọgba ọfụfụ. Iji ya. Ọ dị mma. Ọ ga-aga. Ya Obinna. Kedu ụdị ji gị na nwa ọlụmma gwuru? Ọ na-egwucha eji gbajie mbazụ. Gwucha eji gbajie mbazụ nwata atọrọ ime. Ụdị ji gịnị dị ha? Ọ sị na ọ dị ime. Ọ na-ajụ m ọ sị na ọ dị ime. Ọ dị ime. Chukwu alụkwa akụ nke amagbu onwe. Chukwu alụ. Ya bụ na ọ ga-etowara ime. Kedu ka ọ ga-esi bọọdụ anyị? Chigodo Obinna, onye kwuru na-ekwu maka ebe a? Ọ bụ nwa ọla mma. Ọ bụ nwa ọla mma. Bịa ị na-asị ya gbọọ dị anya ọ gịnị ya mere nya bụ ọ na-abụ onye na-ekwefe ya na Chukwudị ya na Onyedika nke abụọ ya na Chirube nke ịtọ na Awụcha mụwa bụ onye nke nọ ọdụkwọdọ na otu gboro aka mụ na ya goribe ngwachazie ka mkpọzi ali latest cassette mpa ema oge niile a na-asụ na nna eje ịgbọ mmiri mpa chefuo ya ọ bụrụ nwa m na ya na-ese eje ahụ ube I said it ya bụ ọgụnwa bụ onye ise ọkwa ya mba na ọgụnwa bụ onye ise ọ na-agụgharị mmadụ anọ gịnwa bụ onye ise ube ka anyị na cherenụ ka ngwụnụ ma ọwụ ngụnwa o ma ọgụnwa o nwaanyị ahụ kpọta nwa ya ofu onye n'ime na-akpọrọ ma ọwụ ka ụnụ kpọrọ ọtụtụ ndị ọzọ a ga-abịa nụ mkpọrọkọta agba n'ihu na ihu anyị amara onye nwe nwa mana ka o sila dị hụ n'ụnụ abụọ Mam kije kpachi isi mam owuchi nwoke ka owuchi nwaanyị ka owuchi agwụ ịkpa were ka tụkwasara n'elu tụkwasa amam ihe ihe bịara imere ebe a nke nwa na-edom afọ ọnụ ka ewu awụsa mana atụba nne gị ime mụta gị naga ebubo maole Obinna egwu a na-akpọfe m nnọọ Millie Jordan
Obinna. We be go and tell me no. You wouldn't know me now, but for family Jordan. No, one day, what you can do a level and a Miss a plume moving. Or by Hawk one day, Hawk one day, Miss a plume moving. Definitely miss. The father can a bread movie. Yeah, I can a bread. I'm a movie. Obinna menyoku. Obinna menyoku. One. Oh, bye. Obinna no one. Vacation. Go to our locketa. Obi Lily go me Lily. By one cassette, I'm getting out to you open. Go open now. One of the Obinna. I know when the mamma roy back and missing money in that's when I way. More gabano too. And the track, and I could be a jewel of you. Obiajulu. But as Robodo, Ebuike. Obiajulu. Now, Jack Films on our call 30. Now, one there. Nemo no two. Fire gun. Dinky just never say about what he didn't know about conductor. No more American way. One of the roof, whoever. A bobana, no be a juro. Babet, but they go. If it knows the other, miss. And I'm working at Beranka. More American way go, it's a way why or more capacity for a year. The mean injured in a minute to go put in non soaked in Billy Ajay, Jay Naga, Jalaya, when the people can see the more capacity for here. Papa, oh, yes, I come. I call it Alago. I know go Muna Ubuda. I'm a Tokugumiaka. Well, my call Raka. My call Kennedy Rakayaka. Woman on an unknown Ubuda, I'm a remove. So, nature come by your and this will leave them bambo. Ndị ọgbọ m enwezu nọ n'obodo a ma eno dị anyị ma batara ụbọchị a buru moto nchekwara na moto ọgụ ya onye na ya dị onye na-agbara odibo ka o bu wee dị ọ sị m na onye nwa wee gbakọchara wee sị na ọ kara m mma ka nje soro ụmụazị ibe m chọrọ akara aka m n'Ọnịcha onye ka nsị ka m kọtara ya Obinna papa hey ọ na-arọkọ na mmadụ ka ya na-eme ngwa icheche echiche gbakọọ n'ihu gbakọọ n'azụ wee hụ na otu ị wụsara n'ụlọ ebe a ka mkpụrụ nkwụ na ọ dịghị mma Olisa ekelekwe m go nsogbu adịghị ọkwa echiche ọma ahụ ọkwa echiche ọma Kwangwa gị na-eme ka nne saa afụgo m na ọ sarụgo ọkụ n'Ọnịcha ka mụnwa gbadara ọkụ usoro ibe m chụrụ Igbo ama m na ị na-ahụcha ihe ndị a ọ dị mma nwanne m nwoke ọ sasịrị onye ugwu otere gbagbuo ya ya sa afọ n'anya ekwe ma chekwara ka ndị ọgụ Ọnịcha anyị na-aga o nwere onye ga na ya nwere onye ma ya na-ajụrụ m kere onye nke m chọrọ ka mụ na ya nọ mmadụ karịrị n'Ọnịcha ndị obodo ya nọ n'Ọnịcha ha ehikanụ onye nke m na-eje na nke ihe bụ Obiajulu kpọkọ ma banyere na-abụ gara aga si m na o winuru bet 2 million bet bụ n'aka atọ nke a na-eme na kọmputa so ka njegodo na ọ na nke ihe wee ọ bụrụ ọrụ a na-amụ wee marụgoro ma ọ ga-adaba mbata ka ọ bụ aka atọ
ka iji maka ya ije Ọnịcha ka ọ bụ iji gbaa mbọ mma nọ na nke onye aka atọ ọ bụghị na ọ maka ya ka m ji eje na o ji ego n'aka kịta ịma na onye na-eje n'obodo ebe ọma ha na ihe anụgo na nke onye ya na-erigbodo nri na nke ya iwe chọbazi ọrụ ya amụ ọ bụzikwa n'aka atọ ọnwa dabara ewekwe ka asịrị na ndị na-ejiri onu ndị hazi onwe maka anụ mara n'anya na enwere ike echi akwadogo m Ọnịcha nwa nsogbu anọ bịa ọ ga-adịrị gị mma echiche gị bụ echiche ọma ebe ọ bụla ị ruru ihe ọ bụla i tinyere aka ma i tinyere ụkwụ ma i tinyere isi ọ ga-aga were were ego anyị bụ gị butere ị ga-ebute were bata bịa mee ihe dị mma ọ ga-adị mma papa agụ chege ga-adịkwa ka ị na-eledo papa anya papa ọ tinyezie m ego moto ego gịnị Ọnịcha onye chọrọ ije Ọnịcha ya ịkwadoghị akwado n'anya ịtụrụ ime ilu gbaa m n'ala pịa shishi a ga-adapụta wee ejighị m shishi papa ejikwa m 1000 naanị ihe m na-ekwu okwu onwe ihe inye m ka m wee sogbu ọ ghara ịbụ na ọ na moto ibe m goro ọkpa na-eri ma ọ bụ mineral mụnwa na-enene ha na Obinna mmadụ ahụ bụ ego jizoro m si rie nwụọ ị na-asị ya weta ego iji gote ọkụkọ ji chụọ aja n'ebe ọnụ mara ka isi eme ya mara ka isi eme ya ị nwere ike iji ụkwụ gaa ndị ụfọdụ iji ụkwụ gate aka ihe ịbazie ụgbọala jebe Agụ m oru nna ya bịara aka m na ya nọrọ nnọọ nwa m ebe ọ na-ejele Ọnịcha ije mba ọ dịkwa na mma isi na ị na-agwagwa Obinna ka ọ bịa nọdụ ebe ahụ ka gị na ya nọrọ n'obodo ịma ihe ọ gaji ime na Ọnịcha ụtọ ọgwụ ụtọ n'ọnụ ikwu mekwesị gị ọkụkọ isi ekpe Obinna apụgokwe o chere onwe ya echiche ọ pụọ ọkụcha aka kụcha gbachaa dịka ibe ya nọrọ ebe a Chibụọ ga-esa ahụ dị enyi bụrụ isi ekwe so na-agagharị nekwe ihe ji gị ọ isi a nekwe nke a ọ ihe ji gị tọọ isi a kpaa ya ka nwoke kpachachaa ya ka nwoke isi gị adị nlu ichebe echiche dị mma agwachakwa m gị ịmara asụ sụọ n'ikwe ime asụ sụọ n'ala isi a wee ezigbote inspiration ị na-asị m na m tọpụ isi ezigbote inspiration ka ị na-afụ ife a ị na-asị na Obinna echeghị echiche iche na ọnwa ife ọ na-eche bụ Obinna
Onye kwa na Obinna anya. Obinna. Papa. Ogene ogwe ihe chefu. Ihe dị ka gị. Nwekwu ihe nchefu. Ogene zi bụ nke ị gara pata akwa ọzọ. Ejewo m. Ime gịnị jewo? Ejewo m. Maka gịnị zi? Oge na-apụ onwe n'ime unu bela akwa. Unu ebere ụmụ dị anyị na-abụ na-ene m. Ebe akọrọ m obi, ọ na-adị m ka m pụọ kịta nla ana. Anyị ncha ya afọ isi ebe a. Nwe ebe nna eje. Anyị ere ana. Aha. Ana nke onye ke nna gị ka nke nna m. Nke nna m ọrụ m obu dị ọkpara. Ihe na-ekwu bụ ọ bụ na m meje Ọnịcha ha ya akpa ya akpa. Igbukele anyị ana onye ọbụla amalụ nke ọsọ m alụsị ntụọ nke m wee pụba. Ọsọ m nye mmadụ wee jide. Ụdị anyụ nnene m oge na-apụ ebe a. Ejewo m. Anyị afọ isi ya. Ọkwa anaghị. Onwe ala anyị na-ere. Onwe ala a na-eke. Alabala ke nna m ọ bụ chie. Onye chọọ ire ala jee ree ke nna gị. Anyị na. Nyana m efe ebe a. Papa ejewo m o. Nyana m efe. Mpi iche kikwala ya. Asịmpi. Nọrọ ebe ahụ chewe ma a ga-ere ala. Ọ gịnị dị ya? Kedu ụdị ụmụ m mụrụ ya? Onye ụwa ọjọọ chọghị ịma imi mapụ mkpụrụ anya ka ọtụtụ mkpụrụ anya ya sọji aka ka o tie mkpu olu arachi. Ọ gịnị dị ya? Hey! Hey! Nna ya akpụkwanụ nke a gịnị? Sọsọ fụ mkpụrụ nwa nke m mụtara ka nwa gị nwoke bịa mebisie ya otu a. Bịa tụwa nwa m ime. Chelo nwaanyị, chelo godo, chelo nwayọ. Ọ bụ ọgụ ka ị bịa ịnụ ka ọ bụ okwu ka ị chọ ka anyị kwuo. Achọrọ m ka anyị kwuo okwu ka o doo gị anya ihe na-eme. Bịa nwa m. Ka m chukwu gị. Ị ma Chukwu dube m. Ị ma onye dịka? Ị ma Chukwudị? Ọ bụ gị afọ niile a na-akpọ ịma ha? Ifugonu ụmụaka ịtọ mkpụrụ afọ tinyere ụmụaka m na-abụ bụ ndị ha na ya na-egwu mmiri. Ha gwụsịa ya anaba. Ọ bịazie kịta asị na ọ bụ Obinna tụbara ime. Ifugo ya bụ na ị ga-alawa dịka onye nne jụọ ya ka ọ gwa gị eziokwu maka na ọ nwaanyị ma onye tụbara ime. Ọ nwaanyị ma onye tụbara ime nye agwa gị eziokwu ọ bụghị Obinna. Ifugo ka o si chịkapụ ọsọ. Ke ha yem ụmụazị kịta. Ke ha yem ụmụazị kịta. Hey! Ọ bịagala egbuo m. Obi! Wee nwaanyị egbukwa na-egbu egbuni ya. Ụmụaka kịta ọ bụ ya onye ekwetara ọgọdọ ya ekotere ya. Legoro ife ọsụ na ahụ sọwa efe. Bịa ka i buru Obinna. Ọ bụ nwa m, nne m, eze nwa, nne m biko gbagodo m nke bụ eziokwu. N'aha niile Papa Obinna akpọ ma Chukwudị onye dịka ha niile biko nna gbagodo m nke bụ eziokwu nke tụbara gị ime n'ime ha. Ọ bịageli ichere ite m ule nke tụbara gị ime n'ụmụ okorobịa niile akpọtụ. Mi na Obinna merụ. Mi na Chidube wee megwa. Mi na Obinna wee megwa. Obiageli. Mana onye nke mi na-emerụ n'ikpeazụ anụwa bụ Obinna. Obiageli. I wee rapụ onwe gị nwoke ine dị n'obodo a wee na-alị gị enu kelia olito. Ibudola na-eji ala ụlọ. Obiageli na-eche m anya tee m ule.
ife ọbụla ị na-ekwu ọsịsọ ka nsị ebe a pụọ m nwere oge o nwee ebe m na-eje dị ezigbote mkpa ewuli iwe osewebeghị aha m onye ozi Eliza aha nne m ukwu kwa na onye amụma Mary anyị bịara abịa n'obodo a anyị wụ ndị na-eji ozi ndị na-eme ihe ozi ụmụ ihe ndị amụma ndị ozi Chineke onweghị onye anyị ma n'obodo a masị m abịa mgbe m nọ na-aga m ahụ gị ma akụọ gị anya masị ọ dịkwa ka ị ga-ama ihe a na-arụ maka isi ga-ịchara isi ndị ma ihe a na-arụ onye m ji kwụsị gị ihe m ji kwụsịkwanụ gị wee wụrụ na achọrọ m ka inye m aha ndị na-achọ nwa ndị na-enweghị di ndị na-anwụ anwụ ndị na-arịa ihe ọbụla ha na-arịa ka ide ige m aha ha ka anyị were ya kpere ha ekpere ka ahụrị ha mma ya na ọ bụrụ onye onyinye ọbụla ha wetara ma ọ wee ego ihe ọbụla onyinye ngozi ma onyinye ihe ha bisi ka ha ji bịa kelee Chineke n'ihe ọma o mere ha anyị eke ya ụzọ abụọ ma enye gị otu anyị ewuru otu onye m ji sị m akwụsịrị eziokwu ọgwụsịa eziokwu niile sọsọ ife a bụ nsogbu gị nnọọ ọgwụla si ihe a ka iji wee kwụsị m ebe a aha ndị ihe na-esiri ike na ndị na-achọ dị ndị na-achọ nwa ọgwụla ihe m chọrọ ọnwa egbuo ka alụla aka a na-ekwuzikwanụ gịnị ọzọ sọsọ ihe a ọgwụla onwe ebe ọzọ ị na-eje ka ọgwụsigo nwa nkwa ebe ọzọ m ga-aga ọ bụrụ na ị ga-enye m aha ma na-eruolenụ m n'isi mmiri Obinna kedu ebe Obinna ga-anọ kịta ngwa na ihe ị ga-eme kịta chere m ma abịa ọkwa ị ga-anọ ebe a chere m ma abịa kịta ngwa nwaanyị isi na onye ozi ebe isi n'ịbụ onye ozi ebe ọkwa pụrụ ife iche ikwu rapụ onye abụ nsogbu adịrọ na-ekwu ife iche ikwu n'elu okwu kwuo onye na-adị ka ihe ese na mbiri Igbo kwuo okwu oke nwa ha onye mbụ nsogbu adịrọ bịa ngwa unu metụ chere ọ nwanne m nwoke ngwa na-ekwuzi echekwa m ị gara kpọtara m ndị uwe ojii ihe m ji si meghezere onwe m enwune aha m onye ozi Eliza ana m arụkwara nne m ukwu a na-akpọ onye amụma Mary ọrụ anyị bịara abịa n'obodo a ya ihe anyị wụwo ndị amụma ndị ozi Chineke a sị m ka nwunye gị dịge m aha ndị na-achọ nwa aha ndị na-achọ di aha ndị ahụ na-adịghị ndị na-achọ ka Chineke napụta ha n'ihe ọjọọ ka anyị kpere ha ekpere ka ọ dị mma nwa ihe ọbụla ha butere anyị gbuwa ya ụzọ abụọ otu agara unu ka ọzọ agara anyị ọbụla ekwe n'iwe ọ dibịa ya bụ nkwa dibịa ndị ekpere ụlọ ekpere ihe ọ mmadụ na unu ga-agwọ ozugbo ngwọri ezigbo ekpere ka Okoronichida ezigbo ekpere ọ bụrụ Okoronichida mba Okoronichida oruru ga anyị bido ekpere nnapụta Jehova ọhịa anyị na-ekpe enwere ife ọzọ ikwu dị mkpa nchọ ka ịkọwa ọfụma isi na onwe ife onye unu gwọrọ ọya onwe ife o wetara eke ya ụzọ na-abụ anyị nwee woru unu nwee woru nya cherekwa ka o doo anya nya ọ bụrụ ewu na-abụ ka e wetara unu ewere otu anyị nwe were otu ozugbo nje ọkụkọ ofu ebe ozugbo nụnụnụ ngwa ka njụọ gị emechekwenu eweweta ife dị ka ji na-abụ na ọkụkọ na-abụ unu nwere dobe na ahịa ama mma ka ndị nkụta ya lacha anya anyị ka ụnụ onye amụma Chineke ọ na-atụ ashị oke eweta ewu na-abụ unu zobe ghara ịgwa anyị nkụta bịakwa lacha anya n'elu ya anyị ada atụ ashị ihe ọ bụla onye amụma Mary gwara gị gekwe ntị ọbọkwa ebe anyị na-achakapụ anya ọbọkwa ebe na-achasị anya ọ bụrụ na eweta ewu na-abụ iwe ghara ịgwa anyị unu wee jidie kedu onye nkụta ya lacha anya maka ebe otu obodo a dị onwekwa onye ahụ dị ovu mkpụrụ mmadụ arụ adị ọdụ anyị akpabigoro akpabi kedu onye nkụta alacha anya ma enwe ebe eweta ọ bụrụ na akọkọ unu enye ha anyị nke anyị jide nke unu ikweta ha na unu ya eme otu nsukwu nya efu ebe a niile
gbenye ngo ndị mmadụ ibiri nwunye igwe amakwa m ihe ọ na-ayarị adụ igwe ịmụ ibiri niile dị na biya ịgwara nwunye igwe kịta ụra rafere nne m hapụ ogologo okwu nye m aha ha inye ha ma aha gị hụ ọrụ ebube Jehova nke adịrọ na nke obele okwu na obele okwu bịa soro n'etiti oke Dorati dee Dorati di nwatakịrị ya nwata alụtopu mana abụghị onye kwere ọnụ ọjọka idegwu ide enyi ide dị n'akụkụ ya ka iwe na-elote otegwu obewara akwa di ya unu kperi ekpere onwe di o nwere ike ịpụ n'ụlọ ya so unu bichie idegwu Dorati isi ebe agbago kịta ifuru na ị na-ene anya ịgafee nya o nwere ọzọ na-esu enu ọ dịzikwana mma ịgafee nya gbago soro ụzọ ị na-agbago o nwere nke ọzọ dịkwa n'aka ekpe ịgafee nya nke bụ ụzọ n'aka nri ọ bụ dekwe m Juliana bụkwa di ya mana ndị a na-akpọ ọgụ bụ ndị dị ka wee dị mkpa Juliana kịta nne ya anụghọ di wee mụ ya ọnụghọ di ọmụ ya n'ụlọ ọ bụkwa ofufe asọ nne ya na-esi elu mana unu nwere ike imeri ekpere ka ọnụọ di ozugbo ka ọ ghara ihe mere nne ya ghara ime elu Juliana ọ bụgoro juri ka ị dere ihe ji ya na-elotie juri denye di n'akụkụ Nweke edele m ya Nweke ifuru Nweke a nsogbu ya bụ amụ anwụọ ya ọnwụọ ya anwụọ nwunye abụọ abụkatago bụ ụmụ na-anọ ha na-anọ wetu mmụọ emena ka ịra wetu mmụọ Nweke ka ị na-egburu anwansi ime ịkpụrụ Nweke onye nwanyị wee dulu mba na mmụọ wee gosi ihe gbasara Nweke holy akpọrọ m Nweke gwa gị ihe ọ na-eme onye nwaanyị wee gosibe gị ya na mmụọ ibechi onwe gị otu onye nwaanyị gosi gị ya na mmụọ ngwa Jude akpọrọ m Jude onye nwaanyị gosikwazi gị ihe na-eme ya Jude sọgụ kpọọ onye ugboro 10 Jude gwa m ihe na-eme Jude onye nwaanyị gosi ọzọgo nke a dị agụkwọrọ ntị ka ngwa ọ bụkwa na ịchọ ka ha lụọ ọrụ onye ọbụla wepụta eziokwu eji wee lụọ ọrụ ahụ eziokwu dị nna na ngwa na onye nwaanyị gosikwu nke na-eme Jude mgbasa anọghị m n'ime mmụọ da gwa m ihe na-eme Jude ngwakwa gị ihe na-eme Jude keta iwe banye na mmụọ wee fụ ya dee Jude n'akụkụ ya agha ezinụlọ agha ezinụlọ o nwere ihe o tinyere aka na-aga aga ọkwa ụmụnna o nweghị ihe o tinyere aka mana ihe na-ewu ewu bụ na nna enu rugoro ọnwụ wee na-akpa ego ghara ime ya nwatakịrị unu ya eji agha ezo maka ọdụ nke aka nna ya dị n'ife a na-eme ya debezie kedu aba nwa na-eme oji ebo ya ọna nwa ya Eke CJ Chukwujekwu ebere nwa emegbuo ya oje ebo ya ọnata oje katagwo die ise ị chọrọ ana ijiji ya ịkpọ ji ebo tie jikwo na eji maka jiji ha anafo ọnagwo oje ọnata ọkwa ụmụnna na-eme ya uru ya aka ya kọwa so denye anọ CJ anọ ofu ebe ọhịa ya eji wee CJ ka anọ ofu ebe unu wee na-ekwu na anya nwere onye mechetaghị onwe adịghị akwụkwọ emego nwa ife n'obodo ahụ akwụkwọ emekọtago nwa wee gbagwa onye ọnụ efu nwata na mma ya akwụkwọ na-adọ ya o megwu ya alụ nke kacha ewute mbụ na ha adụ ya ma nọ ndị dibịa ha na mfụrụ mkpị na ana degodi ya nwunye nna ya na-eme ya unu ya aka na anyị kọwa nụnụ nwunye nna ya ọ chọọ ka ọ lụọ di unu na-aba na mmụọ debie nnọọ nwa ada ego onye akwụkwọ cherekwa
ya niile unu na-agbakwa m nwechiri ihe na-arịa unu nwere kwere ihe na-arịa unu n'ezinụlọ ịbịa ifu bai nsogbu gbakara ahụ ọ bụrụ na ndebere ife na-enye anyị nsogbu iberibe akwụkwọ na-aba ya eju mana amaka osi na-adụ ka anyị bidogwodu ọrụ ebe a imegwodu ofu onye ma mmadụ na-aba ebe a anyị afụkọ onye bụla tọbụ otu ekwobi ekwobe onye amụma anya abịawo Mary onye amụma anya abịawo onye amụma anya abịawo Mary onye amụma anya abịawo onye amụma anya abịawo Mary onye amụma anya abịawo onye amụma anya abịawo Mary onye amụma anya abịawo onye amụma anya abịawo Mary onye amụma anya abịa okorobịa nwokorobịa tunguzo onye amụma anya abịawo Mary onye amụma anya abịawo onye amụma anya abịawo Mary onye amụma anya abịawo hey tunguzo hey asị m gị gba nguzo afọ ome asọ shababababababa heli afọ ọkome onye amụma Mary okorobịa fere Chineke aka febere ya aka tube ya afa tebo Chineke na afa aka maka na afụka gị n'anya maka na ana m afụ gị kịta n'obodo oyibo nsọ ọkome ana afụ gị n'obodo oyibo o nwere nwanne nna gị chọrọ ịkpọ gị eje obodo oyibo ọkome onye amụma Mary ana m anụ nsọ ana m anụ nwanne nna gị chọrọ idugo wee jee Amerịka nsọ nwanne nna gị ana m afụta eko ekpo gị wee jee obodo oyibo mana enwekwa nwanne nna m n'obodo oyibo mechie gị ọnụ ị na-arụ Chineke ụka ụmụnne nna gị niile ka ị ma nwanne nna gị niile ka ị ma okorobịa afọ ekwu ị na-arụ ọnụ ụlọ jụọ nna gị ajụjụ oli afọ ekwu nsọ heli ọkome onye mma mana nna m anọzikwa nna m anwụgo okorobịa ihe onye amụma Mary na-akọwalụ gị bụ na ị na-alụọ nna gị nke kere gị ọ bụrụ na gị nke mụrụ gị n'afọ ya iru isekpulu anyị n'ime abalị ihe Chukwu nna kere gị si ya biko Olisa bi n'igwe gosi m nwanne nna m nke n'obodo oyibo maka na ọya ya akpọ gị afọ ekwu maka na mmụọ nsọ adịrị asị asị onye nna gị afọ ya bụ Ikenna afọ gị gịnị afọ gị ọ bụ gịnị afọ mba Emeka Chukwu emekara gị o mekarago gị nwa m maka ana m afụta iru ọma gị na ezinụlọ gị m ga-eji obodo oyibo onye ọma Mary onye ọma Eliza onye amụma ị na-anụkwa ife a mmụọ nsọ na-ekwu ana m anụ agbara gị okike ma gị ma ezinụlọ gị sekpuru ana tubechukwu n'afa tube ya afa tube ya afa na-etu ya afọ ekwu ọkome afọ ekwu onye amụma Mary onye ezi Eliza onye amụma ị na-anụkwa ihe a m na-anụ ana m anụ gwazie ya ihe mmụọ na-ezi gị amụma anyị asachasị ya anyị asachasị gị arụ witi nnu dị nsọ na mmiri dị nsọ ya ihe weta 5,000 naira eji wee bido ọrụ n'isi onye amụma 5,000 ọ bụrụ nsogbu echekwa m ife nwa ga-eli ife dịka 50,000 ma 100,000 na 5,000 ọ bụrụ nsogbu aga m eweta 5,000 onye eze Eliza onye amụma Mary ịmụkwa anya amụ m mba ịmụrụ anya ọfụma maka na ihe nsọ na-agwa m bụ na 5,000 a bụ ife ojii ife eji kwụsị m ka m zie ya ozi nwokorobịa ị ga-eweta 50,000 eji ego nnu nsọ ana m agwasị ike ana m anụ na-agwasị m ike aka ome 30,000 nke a ga-eji gote mmiri nsọ ego gị wee pụta 80,000
akome Emeka ihe weta 80,000 a ga-eji wee go mmiri nsọ ma nnu nsọ a ga-eji sasasịa gị arụ sapụcha ọkpachi niile munyi niile dị gị n'arụ ka ụzọ gị wee mepere gị ọfụma ọkome obodo oyibo 80,000 ihe ọ na-akọwa na ihe weta 80,000 naira ka eji melụ gị ekpele mana onye ozi ona mma ejekwanụ m 80,000 ebe a mana ka nje ụlọ akụ ka mgbe ọsọ je weta dị 80,000 unu agwazi m ebe nje weta unu ego abịa mba eji n'ụlọ akụ anyị nwere POS anyị nwere POS ọnwa na-akpọ POS anyị nwere na be anyị onye Eliza onye amụma mere akara ekwentị anyị ya bịa na be anyị weta ATM gị anyị were mmiri 80,000 naira ewere ego nnu nsọ wee ego nnu nsọ a ga-eji sachasị gị arụ ka ị wee nwee ike jee obodo oyibo onye amụma Mary onye amụma anya bịara Mary onye amụma anya bịara onye amụma anya bịara onye amụma anya onye ama ngwada alụ ndụ aga m akpọzi ka nje weta ATM mmezi abụọ ka m weta ATM agbazi amị ha na madrizi anyị nọ luche tupu onye ọzọ ya ga ọ dị egwu onye amụma anya abịawo Mary onye amụma anya abịawo onye amụma anya abịawo Mary onye amụma anya abịala Mary onye amụma anya abịala onye amụma anya abịala ezigbote iberibe onye amụma Mary ịmakwa na nwatakịrị nwoke ejidechala anyị o nwụchala anyị kpịtịkọm ịmakwa ofere obere ya mara na ihe anyị na-atụ wee ezigbote ashị nwere sonem ma bịa gwa onwe m sị Elizachi ma bịa cheta ozugbo masị hei mba ọwụ ya ma bịa kpuchie ihe niile ya adabakwa ka ihe mere m ji meze gị onye ozi m ama m ịma ihe ha na-arụ na ịma ihe ha na-arụ ịdị gara gara ọ na-ema gị na mmadụ adịghị gara gara ga arụ ụlọ ụdịrị ọrụ anyị na-arụ nne ọ dịghị mfe ịma na nwatakịrị nwoke wetara 80,000 naira lee n'anya nụ ma gị iwu onwe m n'ala Eliza ihu na Eliza dị ka m licha n'anya si nwa okorobịa nọ 5,000 ha wee chekwere dị m eche ịma na nwokorobịa ọbụla chọrọ ịga ala bekee nwokorobịa ọbụla nọ na Naịjirịa chọrọ ịga ala bekee ha dịgwara ire ala nna ha rechaa ala nna ha nye ka ha nwee ike nweta akwụkwọ ha ji aga obodo ndị aparị ọ dị egwu 80,000 naira mana onye amụma o biko ewekwala iwe o ori otu ihe m chọrọ ịyọtọ biko ewekwala iwe ịma na ị gwara nwa okorobịa ya bịa biko ọ bụrụ na ị bụwa amụma ka iti gị n'ime ya ka ọ dịkwa ka mmụọ nsọ na-edu gị si ya na a ga-asa ya ahụ mkpụrụ ụbọchị abụọ na ọ ga-agbakwa n'ụtọ saa ahụ ahụ n'ụkwanụ mụnwa bụ Eliza onye ozi onye amụma ga-asa ya ahụ a biko mere m ya mere m ya onye ọjọọ ọkwa gị bụ nwa ezigbote onye ọjọọ nsogbu adị ha ga-emere gị ọkwa ga na-ese na nke ịdọrati ọkwa eziokwu ichetakwara ikezi anyị gwara m isi na chetara m ya onye amụma mere ichefuole ihe niile m kọcharala gị mgbe anyị na-aga m na-echetara gị onye amụma anya abịawala Mary onye amụma anya nwanyị inwe ike iru ọma ya na ịbụ onye Jehova gọziri agọzi na onye amụma Mary ji ụkwụ ya wee chọta gị na be gị
si ka ọ gọzie gị onye amụma mere nwanyị obiọma biko gọzie nwa agbọghọ ana m anụ nsọ eyi ana m anụ afọ ekwu nwanyị ọma Chineke afụkwa gị n'anya onye mere eme maka na ngafe ka m na-agafe n'iru ibe gị otu a mmụọ nsọ Chineke wee gwa m sị m na m kwụsị bata ebe a ka m bịa zie ego ozi ka o hichaa gị anya mmiri akwa maka na ịtaka afụfụ bịa akwafa gị bụ Juliana enugo di emebere di ọka ome ana m anụ afọ ekwu ịbụ nwa Maazị Okeke nke na nwunye ya nwụrụ na mberede okporo ụzọ n'otu abalị ana m anụ ekwu nchi na afụ ncha ha wee gbaa gị ụchụ wee kechie gị ịma na ọnwa otu onye nọ n'ezinụlọ nna gị kechiri gị kechie gị gbaa gị ụchụ si na ị gaghị alụ di ama m maka na ha chọrọ iji anya ahụ m n'ezinụlọ a ama m na ha ga-emewu ya mana onye ozi nwaanyị onye amụma biko ana m arịọ gị ọ bụrụ na ị ga-ekwe kpọtụkọtụrụ m ahụ onye mere ihe a ka m memila ya ka m were ọbara onye a saa efere n'ime ụlọ a ọbịa akwụkwọ nsọ si na agha anyị na-alụ abụrụ agha ọnụ arụ n'ahịa ime mmụọ ejiri otu anụ ọgụ shari afọ ekwu ọka ome onye amụma mere Juliana Chineke jiri otu aha alụ agaghị m agwa gị onye kechiri gị maka na m kechi ngwa gị ga-egbu mmadụ ọ ga-egbu ọchụ ka o si dịrị ya maka na akwụkwọ nsọ si na anyị egbu na mmadụ mana aga m Chukwu na-ezitego m ka m bịa hichapụ gị anya mmiri a obiọma hichapụ gị ụchụ niile agbara gị onye amụma Mary ya nụta di ọnụgodi Juliana nwa Okeke nekwa gị nekwa di achọrọ m ịlụ di ka si n'ụlọ ekwensu abụọ ha biko ịmara ihe ọbụla ị ga-emere m ka m nwee ike lụọ di ka si n'ụlọ ndị amụsụ apụọrọ ha ama m na ka ha rie ihe niile nne m na nna m nwere bụ mkpa ha mana mkpa nke m bụ ka m lụọ di ka nyere m ohere Juliana nwa Okeke ngwa kunye maka Chineke na-erutego gị Chineke ọtọ asị m gị kunye ọtọ achọrọ m ịlụ di onye amụma kunye ọtọ mgba gbapụrụ Chineke egwu m gbapụrụ ya egwu asị m gị gbapụrụ Chineke onye amụma Juliana nwa Okeke ngwa nọrọ ọdụ nọrọ ana maka na Chineke na-erutego gị ọ ga-egwuchapụ ya mmiri akwa otu a nekwa di gị Juliana mesapụ aka gị ngwa gbasa aka gị gbapụsị aka ikpe gị gbasapụ ya aka ikpe gị nekwa ya ring ana m afụ ring wedding ring ọlaka ka na-agba gị n'aka Juliana ịma Sunday onye ọkwa Nsugbe Sunday onye ọkwa Nsugbe si na Nsugbe nwa Nsugbe nekwa ka m na-afụ ya ebe nọ gị Sunday onye ọkwa Nsugbe ya anụ gị ọ ya anụ gị ka nwoke si anụ nwaanyị Juliana mgbozugo ya enugodi ya afụ Sunday ọ ya abịa wee nụọ gị ka nwoke si anụ nwaanyị nwekwa ozi m nsọ na-agwa nkịta ọsọ ga-eweta 20,000 bido gbụba ya arụ ka iji wee gote nsọ na mmiri nsọ wee bido sachasịba ya arụ ka sachapụ ya otu anụ gị di a 20,000 naira onye ozi amụma biko ọ na-afụgo ka ụlọ anyị dị anyị adịghị edebe ego n'ụlọ ụtụtụ echi aga m aga na bank m gote ha na 20,000 mgbara bịawa n'ụlọ ụka ozugbo
Mama gịnị bụ mkpa gị? Onye amụma ezigbo onye ozizi Chukwu tere mmanụ. Onye amụma Mary. Esi ka m wetara gị ọkụkọ a ka m wee nye gị ka ị wee chụba azụ ị chọrọ eju ka ị wee chụtụsịa ụchụ niile juru m n'arụ. Ụchụ niile. Lekene Amadi bụ nwoke hụrụ n'anya, nwoke ihere amasị m, mana Amadi adịghị ele m anya. Nsusu Amadi a na ọkwapụ m, nne obi ọkwapụ m. Asị m gị mere m ya ka Amadi na-ahụ m ka nwaanyị, ọ na m enweghị ugwu, adị m ka nwaanyị si adị. Ozuola nsogbu anọ. Ị bịala na njedebe ya ebe a wee kwuchi ọgwụ. Ebe a ka mkpa gị niile ebe a ka ọ ga-ebi. Ịchọrọ ka Amadi ọkwa ya ọwụ naanị na Amadi ga-amakọ gị lụọ gị ka nwoke si alụ nwaanyị. Kunikene nwa m tinye ka m fọ gị. Le n'ọmalịcha nwa tụgharịgodi nnọọ lenu nwa enene ebe ukwu egbu ewu ka nwoke ji fụsịa nnọọ ọfụsa gome ka o nwere ife ọfụ ọ sigbuo onwe ya. Amadi ya anụ gị nwa m ịnụgo? Amadi makuba mo. Amadi makuba me. Nsogbu ga-agwele nụla. Ọ dị mma. Ngwa nwụkwa anyị wetara Chineke. Nwarịarịa ga-eso ya. Bịa bụ ụbọchị ọzọ wete nsogbu anọ mgbe ọzọ ịbịa wee weta ihe jachiri Chineke aja wetesịa iweta ihe ga-eso n'elu ya maka akwụkwọ nsọ kwuru si na mmadụ agbala aka na-agba ka ga-ahụ onye si Chineke na anụ ya. Onye amụma Mary. Eliza ngwa ụbọ ọkụka. Oke, hapụ ya. Ịma m. Onye amụma Mary. Ọ ka o mee. Ịma nke ese mee n'ọkụka. Lekwudu ọkọ nwa agbọbịa wetara ngụda. Lele abụbọ ọkụkọ ya efoshishi dala. Ọ dị ka afọ na-asa onye ọkụkọ. Lechukwa ya anya mata otu. Onwe ihe ga-eme na hapụ nsogbu anọ. Ịma na lenazi abụbọ ya tasichala. Lekwule. Nsogbu anọ anyị ga-ata ya. Emeka ewere ya hazie ji mmiri ọkụ ji okolo ịghọta m. N'ọrụ nke a onye amụma Eliza Eliza ịmụkwa anya onye amụma anya abịawala Mary onye amụma anya abịawala onye amụma anya abịawala Mary onye amụma anya abịawala onye amụma anya abịawala Mary onye amụma anya abịawala onye amụma anya abịawala Mary onye amụma anya onye na-abịa nna ike gwụ gwara m ọnwụ naanị gị ka ọ gwụrụ anwụ erika ka anyị kpatara ndị obodo adị edesego n'ụlọ onye be kpa ha na akọsị gị na ejiri ego onye mma Mary amakwa m nke ịkpara aka osi gị ojiro nke ịkpara aka ejiro m ego n'aka ejiro m ego n'ụlọ mkpu niile a na-etu ọnụ agụsigo m ndị obodo awụpụkwara awụpụ amakwa m nke agwụkwa ike ka anwụ adụkwu ikudo anwụ nke agwụgo m onye ka nweta taa ịma na onye mbụ aha efu onye bụ ire anyị ọdachi a mana onye nke abụọ nye m 3,000 onye nke tọkwan onye nke ịtọ nye m 1,000 ya ego niile njikọta bụ 4,000 naira sọsọ 4,000 ọnwụ niile a na-amaghị na mkpu niile anyị na-eti ọnụ agụsigo m na na-agụ abụ na-eti mkpu niile nsogbu adọrọ ihe ya mere na anyị ana anyị na-aka anyị jee pịkọ gbakọ hazie tụọ aro ka anyị ga-esi pụta echi nsogbu adọrọ ụbọchị niile ka afịa na-adị mma ka ịghọta ngwanụ anyị ga-aka anyị garie n'uri mba onye amụma ịma nrikwe nri mmụọ nsọ si na ihe ebu ọnụ otu izu ụka ka ị nọ na-ekpere na abụ inwe ike na-afụ ụzọ mụ anyị ebu ọnụ
ndị were esu ụwa akpọ shuga ndị ụbabara ma na-agba m abacha m ohu ndị abacha m ṅụọ mmiri mee ga-emechi ndị ga-akwụta ugwu echi ha kwụtaghala ịga nọ n'eke ahịa obodo a eke obodo a zụta nchi kara aka kpara agba anyị were achị ofe ọha ka were na-atọ ndụ mmanụ na-enwe ike na-ahụkwa n'ụzọ ọfụma ịghọta na mana onye mmadụ mere akwụkwọ n'uche nke m ga-asị ọ mara anyị ga-aga zuru anụ nchi ega zụta anụ ọkụkọ ndị gote odegwu juru oyi were ebutuo ya daalụ nke kakwa ibe ya ma nwoke ahụ na-akpọ maazị ibe nwaanyị a ya na-ebi a sị na nwaanyị ka abụọ onye gwara m sị na ihe a nwaanyị ka abụọ na-alụ ya ruo n'izu ozi ka ị na-ahụ n'ime mmụọ ihe menwe na aga m na-ezi ozi ka mmụọ si na-edu m ịghọta ka hapụ ịga ezi nke ga-etinye anyị na nsogbu ịma na ka bịara bịa n'obodo a anyị kwesịrị iji ya nwayọọ ka anyị nwee ike chọta ihe anyị na-achọ ka anyị nwee ike kpata ego tupu ụgbọ ya na-akọnụ ịmanụ ka hapụ ịmata tupu ha chọpụta na awụ ndị amụma ụgha na awụ nke ezigbo ya anyị ga-eji nọ nwayọọ na-eso ihe na-aga ịghọta onye iji nwayọọ ekwu ịmakwa na tupu ha na-achọpụta ihe anyị wụ ama hapụrụ gị ma slipas m ma akpake m uwe m dị n'ahụ ma chisara gị zoom maka na asị na zoom ka mma kara statement Eliza ga-alari agakwa m alari nke a waka atọgbu onwe ya mmadụ na ọkeme na-ata ahụhụ akwụkwọ nsọ kwuru onye mkpe ogbe ka Chineke gosi gị otu esi akpata ego onye otu esi akpata ego onye amụma anya bịara Mary onye amụma hey lekwulenụ m otu ụlọ unu ka m bịara ọ dịkwa na mma onye amụma Mary si mkpụtụrụ unu ugbu a na m si unu daalụ n'ọrụ ka unu nọrọ arụ ụzọ unu gosiri kere ewu nke a ewunu kọwagoro onye ama mere kpunyere gị ebe a kpunye anyị na ụdị aṅazi lekwulenụ m echi ọhụrụ ka edigre m ihe mmụọ onye ozi Eliza oji ka m bịara edigere na oji oke mmeri ikwere gị oji nke kịta efuru ama merodo onufu iji ebe ahụ moto na-abịa kwuchie ụzọ eriye ngozi nke gị eriere gozi kedu ka oge suwe were nwa agbọghọ ewu ka ọ nwunye gị nwunye anyị ịkpụrụ ya na aja asịrị eze na ị na-eje kponye anyị nwa agbọghọ ewu ahụ ya nga ka mma ọnwụ ha ndụ ji mkpi wee bịa ọnwụ ha ndụ ji nwunye ewu gbara agba ọnwụ nọ ndụ ji ewu mara abụba wee bịa ife nke ọ dọrọ gị egwu mana Obinna chelekwa ewu nwa agbọghọ ewu unu ga-azụ nga ụda ya nwụjuọrụ unu ụlọ ọ dịkwa ka ife mere eme ka afụgo ewu a werekwa ka ị hụrụ anya ụda nekene nwatakịrị ewu iwere na ewu nne ka na-enye ala ị na-apụ nwata ewu ala n'ọnụ ị na-eme ọgụ nsogbu adịghọ anyị eji mgbagbu ahụ n'ọgụ ewu ya bụ ị na ọrịa ebe tere aka na anyị cheru nkụta nwa bingo ihe ama na ewu enwe ha ndị wetara ewu dị ọcha Obinna Ebuka ya Ogede ya Kede no kutere ewu gị kede bi ga sunu ewu ọsọ na ewu ya ewu ebe dị na ahụ ewu a na-ezuru ezu ewu ezuru ezu a na-ede ya n'ahụ ya isi ewu gị ihụrụ ego iji azụ pant ma ọfọ ego iji azụ ewu kedu ebe ị kpụtara ya papa ya ego ngoro
ịma na agwabụ ngụ na nchọrọ ka m jee Ọnịcha ndị agbakọ ife a wepụdo mmanya na Ọnịcha ahụ na-adabara wute hụ ụnụ mgbe m na-apụ kparị bụ mpụ kịta unu aka ebe lụrụ onye ọbụla nwesị ka m were ego njigo ewu a ka m bido kpara ewu onye aka kịta ewu a ị na-anya ebe na agbọghọ ewu ọkọdọ otu ime mbụ Obinna agbọghọ o nwere ike ịmụ dịka isi Obinna mmadụ na-ahụ ego ji azụ pant ga-afụ ego ji azụ ewu isi nkweta na izu ewu ezu Obinna ọ bụrụ na ezuru ewu ezu ndobe ihe na-azụ ụlọ ezu mmadụ zụta ihe dobe n'ihu ụlọ ewu adịrọ nke ewu ezuru ezu mpa ya nga nwa onye a zụrụ ewu gịnị ka ị zụrụ ewu anyị ewu anyị gekwenụ ntị ka m gwa unu ọ bụrụ na o zuru ewu anyị ezu aka m ụkwụ m akwụghị n'ime ọ ga-akpọta ebe aka m na-ege papa ọgbọmmọ mụ na gị ka ọ na-esere ka ọgụ na-ewu onwe ihe ewu a merụ nwa agbọghọ ewu chekwagote ka m wee bara ogwe m uru chukwu ji aka kịta ewu atụọ kịta na ị na-anya anya evu na ewu a evu ka ọkpịa dị ịma na o ji ọkpa wee buo afọ ime ọfụma ọ bụ ife dịka 5 ma 6 ebe anyị na-abụrụ ewu na-ekwori nke bụ eziokwu bụ na ifuru ewu a ewu anya nọ ebe a aka papa ji wekwu ife okwu enwekọ ofu mbọsị ndị bata ọ bụ na osigbo mmiri ọkụ chere m ewu mma kpụpụ ewu ebe a ifuru ewu a ewu ama nna ebe a ka papa bidogoro n'ụtụtụ a ya na ewu wee dobe akwụkwa nwunye ewu nna nwoke ụbọchị taa dịkwa biko nwebe n'ofu mkpụrụ onye ahịa anyị bịagoro taa ọ ga-adịkwa mma adịkwa mma onye amụma mbe nsọ ọ ka o si mee holy hey babababa skutru onye mmadụ alụkwanụ nwoke ọma ọ gịnị butere gị n'ala nsọ Chineke agala ihe ji yiri akpụkwụ bịa n'ala nsọ mmeri ịma na nga ekwu dị nsọ gbapụ akpụkwụ gị yipụ ọ dị grand ala nsọ nsogbu adịrọ ka m jebezie ana m achọbụ ebe m ma ejekwuo otu ụzọ n'ụzọ iri nkwe chukwu na nkwa ma ọ bụ na ife dịle nna mma 100,000 mana ebe ọ bụrụ na achọghị bịaba kwụrụ ebe ahụ irutere erute ihe kwuru obi bịara dị mma ngwa nọrọ ọdụ ya m nọdụ ana nọrọ ọdụ nọdụ ana onye amụma mmeri nke ọma ka m gwazie gị akpụkwugo dị mma maka na akwụkwọ nsọ kwuru sio na ngozi ga-adịrị onye ọbụla ji obi ọcha ya niile wee bụrụ onyinye bịa n'ụlọ Chineke ya na ọka nwekwa akpụkpọ ndị nke ọzọ ka fọkwa anyị gaa yiri ha bịawa maka na ọ ga-adị nsọ n'ihu Chineke maka Chineke gaa yiri ha niile ebe maka Chineke afụgo obi gị fụ na ị nwere obi dị ụcha eji enye Chineke onyinye onye amụma mmeri onye ozi daalụ nsogbu adịrọ ifemenụ bụ na enwerozi ime oge ka m gbajebe ebe ụgbọala m dị na junction ka m weta ya bụ 100,000 ka m wetara ụnụ ka m wetara ezebe enyi n'onwe gị nsogbu mba jiri ya nwayọ esogbula onwe gị nya ije ichiata panụ ọ bụ ezigbo nsogbu ka ị chọrọ inye onwe gị maka na nwa ozi m na ebe nwa ozi Eliza bịa ọ ga-eduga gị ka ụnụ gaa ị ga-were onyinye gaa i wetara Chineke nye ya ka o weta n'ụlọ nsọ Chineke nwa m nsogbu adịrọ onye ozi ka anyị jebe onye ozi cherekwa bịa nso nsọ mepe aka gị aka nchawa maka na ana m afụ gị n'izu ụka ọzọ ị ga-ebu ezigbo te
ihe gbara ọkpụrụkpụ ị ga-ejibe anyị Chineke ekele maka na afụ ka ụzọ gị na-emepe nke isi ebe a na-apụ kịta ụzọ gị ga na-achawa ọ ga na-achawara na-aga ọ na-achawa ọ na-aga aka nchawa aka nchawa ngwa nsọ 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 ngwa chara gawa aka nchawa gị chawara gawa chawara nnọọ gawa chawara gawa hey Chineke mee eziokwu na ihe ahụ ihe ndị ozi Chineke ma ndị amụma Chineke na-eri n'uru 100,000 o ji na-achọ nnọkọ bịa were nye Chineke ya otu ụzọ n'ụzọ iri pụta na nke ụmụ ọwụwa milion ma ọ ga-akarị millions n'oji weta Chineke na 100,000 taa makakwa ọ dị egwu na ọrụ ozi nke a o mere eme ụgwọ agbara o mere eme hey igwu niile onye ozi Eliza bịa na ọrụ akwụ ezigbo ọrụ 100,000 ọrụ kajara akaja Imere agwara m gị agwa si eji ọkọtụ ama njọ ahịa 100,000 dị egwu taa amagbuo onwe enwekwuru ihe nwa okorobịa ahụ gwara m mgbe ahụ gara n'aka ya egwu ya sị m na ọ bụrụ na ihe niile iji ọnụ ukwu shishi ekpere niile na ọ bụrụ na o ree na ọ ga-abịa n'izu ụka na-abịa abịa were ihe mgbara agba bịa gọzie gị enye n'onwe gị nsogbu ma o rere ma o reghe ere ma ọ gbasa nzi ihe anyị nwe na taa ụbọchị taa gịnị dị mma mana ọgwụkwa na o nwere ihe a ga-emekwe ka o ree ọ ga-amagbu onwe ya onweghị ihe dị iche anyị ga-eme anyị emeela nke anyị pụrụ ime ị na-anụ ya nke ka anyị mkpawo na kweghịrụ taa ụbọchị taa dị mma napụrụ m Chineke aka ọ dị egwu ka gbara Chineke egwu anyị ga-anye ya ekele anyị ga-anye ya ekele anyị ga-anye ya ekele onye na-aka weta ibe ya anyị ga-anye ya ekele onye na-aka weta ibe ya anyị ga-anye ya ekele onye mere ka anyị dị ndụ rụta ibe ya onye eze Eliza ọ dịrọ mfe onye a na-eme atụrụ ọ dịrọ mfe onye ozi nwanyị otu bịa na be o nwere ebe anyị bịara azụ isa ozi ọma anyị si ka anyị bata ka anyị bịa kpọtụrụ gị ka anyị mere ya ka ọ dịrị gị mfe kama ị ga-achọrọ anyị bịawa n'ụlọ anyị biko ijegokwe n'ụlọ akụ ejego m bata kịta ka m si abata ijego ife onye agọziri agọzi o jego n'akụ ngwanụ wetara anyị bụ ego eweta ya mba weta onye amụma Meri ada emetụ ego aka ozukwara ezu mbacha ka agụọ ya ka adịshọn o zuru ezu 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 20 ya nye mma ọkwa 30,000 ka o wetezi ọkwa 30,000 akpachara m anya mee ya nne m ka m bara ụra n'abalị ụdị ụra ọ rụrụ na ụdị ọṅụ m nwere gosiri na ekpere ụnụ a ga-arụ ọrụ ya ka m ji wee si ụta weta ego kama a gasị na o nwere ihe na-ezuru ezu kama ka o fee efe ụnụ lụsie ọrụ a aga m akpọta ụnụ ndị ọyị nwaanyị ofu onye na-achọ di onye nke ọzọ na-achọ mkpụrụ nke afọ kpọta ya ụnụ etinye aka arụọ ya echechi ụnụ ga-afụ ndị mmadụ ihe a m wetara wee obere ihe ọkwa ụnụ ga-eri nne
ọ dị ka ma ezigbote agụụ na-agwa nkịta maka na anyị buru ọnụ ụbọchị ụnyaahụ. Biko, agụrụ ji anyị na-arụ nwe nke inwe butebe ma ọnụ na ụmụ ihe ekpere ọnụ ebumọnụ a ya ka m ji si na ọ bụrụ na a ga-eri n'ime ka ị gaa ka m butere ụnụ anyị ụka gara aga. Anyị buru ọnụ ụnyaahụ. Kwa 20 ka anyị gwara nwaanyị o weta 30. Chika m ezi ya na ndị na-abịakwa ngwara gị were ya nwaanyị. Obodo anyị bata. Anyị ebu ego. Ọhịa nwaanyị ebu ezigbo ego mma. Agbakwa ama. Juliana Nwokeke na. Ọkwa mụ ya ni. Lekwanụ mo, ị ga-alụkwa di o. Na-arụ mmezi onye nne a na-eri nri. Asị bụrụ nri ka Chineke nwee ike. Lekwanụ mo. Ọ nwere ihe ndị nna ọ dị mma. Ọ dị mma. Ka anyị gbawa nnọọ nri. Ngwa ka anyị lụsịgo dị isi gara ọ. Onye ọbụla na-alụ ọlụ ga na-eri nri. Iro irie ma na ọrụ anya. Iro irie. Ọrụ kọkọ na ọdụchụ ụka na ọkwe ma. Apụkwa na anyị nwaanyị a mụrụ ọrụ anyị ga-ebikọta ihe ericha nri adịkwụle. Na-ericha nri a. Anyị agba mbọ ka anyị richaa ya. Ọ na ofe ya dịkwa ụtọ ka anyị ribe anyị na-eri. Ya mma mere tụwa ya n'anụ ahụ aka ga agawala n'anụ ji wayo ericha ata anụ amụmụkụ m anụ n'otu ji ọmụta na-ata anụ onye abịala Mary onye amụma anyị abịala onye amụma anyị abịala Mary onye amụma anyị abịala lekwenụ Mary lekwenụ Eliza ndị amụma anyị abịala lekwenụ Mary lekwenụ Eliza ndị amụma ụgha abịala ka afọ si eme m ọ dị ka na-eribu akwara m afọ Chineke ya chi ji nri agbagbu anyị chere ọ dị ka chọrọ m inye nshi nna mba ka m banye n'ime ọfịa ka m lee ma obe m ga nwaanyị a chọrọ iji nri gbagbuo mmadụ onye amụma Mary ị ga-egbu oge onye amụma anyị abịala Mary onye amụma anyị abịala onye amụma anyị abịala ka eribala m afọ nke mmadụ ji n'aka mmadụ ji aka ya wee riri ọnwụ ịhụnahịa akwụkwọ nsọ kwukwara ekwuo na ihe ọbụla mmadụ mefere oke mba eribala m afọ mbamba dịka m ga-esi were n'aka nnọọ ya were anya ukwu na-achịrigbu onwe m na nri onye amụma Mary ewo biko mgbe ọzọ ịma na ndị anyị aga na-erizi oke nri ma anyị gaa ụdị ojii anyị gara taa na-enwe ha ka ha na-enye anyị ego n'aka anyị were aka anyị zụrụ ihe ọbụla anyị chọrọ ịzụ maka ka ha si ebute nri mmadụ ga-eji anya ukwu rigbuo onwe ya aka rigbuo onwe ya na nri ekwerenụ m ekwe nga m mụrụ nnọọ nri si Mary gbuo onwe m akpịrị arịta ọnụ m na onye zichere onwe mmadụ nwere ike ịnwe ka ọ gbazinata
zinata ihe mmadụ riri. Emakwa akpụ ole anyị riri. Makwa akpụ ole anyị riri. Nwaanyị achọ iji tọnụ ịgbagbu anyị. Ọ na-agbagbu gị ọgwụgwụ nwa anya ukwu. Erigana m si mericha ihe niile meri fọkwa n'otu. Ka ndị na-ala. Ihe ọmụma meri. Chọrọ m ịga nyụpụta. Ngwa ka ị ga nyụbilata gawa. Maga m ga-enweta onwe gị. Chineke. Were ya nwayọ. Onye ozi anyị were chọrọ anyị apakwala shi nga o. Jide chịkọta onwe ka gaa n'azụ ka ị ga nyụbilata. Ọ dapụrụ adapụ. Gaa ka ị ga nyụbilata. Onye ozi oge na-ekwanụ. Gawa. Agawala m ọ dapụrụ adapụ. Chineke ka ihe enweghị nka biko ke nọ tụmadị ji were n'aka chi iji aka ya riri ọnwụ. Onye amụma anyị abịala Mary, onye amụma anyị abịala, onye amụma anyị abịala Mary. Onye amụma Mary ya agụgọ m dị ego o zuru ezu ka ị gọzie nwa okorobịa ịma na ị bụ nwaanyị obiọma. Onye amụma Mary otu nwaanyị zuru oke ya welu ngozi gị wuo nwa okorobịa arụ ka ọ ma na ọ batara ebe okwusiaọgwụ.com. Emeka sahịpụ aka gị. Hey! Nsọ Chineke bi n'eluigwe, Chineke abịa ma Chukwu abịa ma ụmụ gị adịla n'ihu gị. Gbadata ka ịza nwa gị ekpere visa ya akwụkwọ ji eji obodo oyibo ka ọ na-achọ ife a. Sahịpụ aka gị ngwa were ya. Amen. Visa ga-achọta gị. Amen. Visa ga-achọta gị. Amen. Visa ga-achọta gị. Amen. Ọ bụrụ ọgwụwa ga-achọ visa ya na visa ya achọta gị. Amen. Ọ dị mma ka o ree ka anyị si kwuo n'afa Jizọs. Amen. Ọ dị mma. Ife a eme kịta ihe eje ka ị kpọrọ nwa okorobịa ka ị gaghị esisia ya akwa ịsa ya arụ. Ịsacha ya arụ ị ga-asa ya arụ abalị abụọ nke ga-asa ya arụ. Ngwaje onye mma arụ a ga-asa agụmagba ọtọ sa arụ aka. Mechie ọnụ. Ajụla nwa nsọ ajụjụ. Asa epụla ọnụ jụọ nwa nsọ ajụjụ. O ịchọ ka mmụọ nsọ mere gị ihe mba ị ga-eme ihe mmụọ nsọ kwuru. Ị ga-eje ka osisia gị arụ ọ sachasịa gị sapụgo n'ụchụ na ọchịchị niile gbara ndụ gị okirikiri. Ị ga-asa ya iri ugboro 5 na-anụ ya. Mana ọ bụrụkwa na ị chọrọ ịgba ụtọ ka m bido n'isi sachasịa gị arụ ruo n'ụkwụ gị. Ịmakwa na mma arapụ gị ka iji aka gị mee ihe dị gị n'obi. Mana ọ bụrụkwa na ọ banyere akpọkwa n'anya afọ akpọkwa na onye amụma Mary na ekpere ya banyere ọwụ. Mba onye ozi mba ekwetago m ọ bụrụ na asasịrị a na-arụ a akwụkwọ obodo oyibo ma pụta. Sapụcha ya ihe ọjọọ ọchịchịrị mmụọ ọjọọ niile sapụcha ya niile sapụcha ya. O mee bụrụ ụzọ esi ji ọnịcha dị mfe ife a na-alụ adịghị ọ dị egwu. Ọ dị mụ na asasigo ga-arụ dị gị. Polina nye ife ọbụla Moses ime na-eme ya na-emesi ike. Ọ dị mma arụ asaka ị ga-abịakwa echi ka ọ saa gị nke ikpeazụ. Ọ dị m ka anyị salụzi arụ agaba ọrụ ka anyị sakwa ofu. Mba enyela onwe gị nsogbu ịbịazie echi anyị bidokwa ebe anyị kwụsịrị. Ngwanụ ị ga-atụnye n'onyinye gị naba echi ị bịakwa asa gị nke ikpeazụ.
Okay, regi kisi Amen. Onye madal. Onye mu fifo obodo Igbo ma. O megide radaba. Agma bia kpolu n'obodo. Ozugbo. Akufo obodo Igbo ije sigo obodo Igbo. Amen. Ko obodo Igbo. Amen. Kwa Emeka. Amen. Ngani. Nso badro. Okay. Ọ dị Chineke mkpa. Ọ dị onye nwe anyị mkpa. Yes. Maka ọ dị mma. Ọ dị mma. Onye ọ ga-adịzi echi mba na echi nso badro. Bịa o. Obodo Igbo. Nekwenye nke obodo Igbo. Hey. Idi egwu ne kino ka isi sa no nwokorobịa ahụ meji ahụ ji no na-atọ ya no ọ na-etogi ihe niile ọ na-etogi onye amụma mebi imakwala nwokorobịa nọ n'ụka nwoke si anọ o tozuru etozu ọ bụ na ụdị ozi a ka ị na-ezi m anya ma na-esekwenụ ọ bụrụ nwaanyị bịa isi m jee saba ya arụ nwoke bụ isi Eliza Jesa, Eliza, Jesa. Dikwa ya nwayọ. Werekwa ya nwayọ. Uche gị dịkwa ya o. Uche m dị ya. Maka osukwa ịma na mgbe ọ Yesu. Ọ dị egwu. Mana ego o weta. Ọkwa ya. Ọnwa nnọọ. Ne ya na-arụ adịkwara n'izu. Ya na-arụ adịrị izu. Asị na ụzọ esi kpata ego adịrọ mfe. Ọ dị egwu. Nsogbu anọ. Arụ m na-emesi m nnọọ. Ifugono. Lekwenụ Meri, lekwenụ Eliza, ndị amụma anyị abịala. Lekwenụ Meri, lekwenụ Eliza. Lekwenụ Meri, lekwenụ Eliza, ndị amụma abịala. Lekwenụ Meri, lekwenụ Eliza, ndị amụma anyị abịala. Onye amụma anyị abịala, Meri, onye amụma anyị. Onye amụma, hey, obi dị m ụtọ, obi na-atọ m ụtọ na nsogbu m niile a ga-abịa na mmezu taa. Ihe a sị na m ama nnu dị taa ka ọ ya bịa na mmezu. Dorati, enye n'onwe gị nsogbu n'onwe gị. Ya ihe anaba ịnọlụ kịta jee kwadobe ọnụnụ dị gị. Ọ bụrụ ihe ọ bụla ihe gị ọ bụla akwa golu kwa kwado n'ebe ị nọ onye nụrụ dị ka ị bụ. Ị nwere ozi nsogbu echegbu n'onwe gị. Ezi Chineke, ị ga-aga ka ị gaa kwado mmiri a ga-eji saa ya ahụ. Kwadosie ya ị ga-eji aka gị wụọ ya arụ abadabọ kpakọrọ ọnụ. Onye mma Meri, akwa ịma na anọkwanụ m n'ekpere. Anọ m n'ekpere. Anọ onye nọ n'ekpere adịghị mmesa nwaanyị ahụ. Msa ya ahụ ugbu a ma emebichie ekpere ma. Nne biko onye amụma biko asị na mba. Achọrọ m ka asachasịa m ihe anụ asị na m ama nnu dị. Ihe anọchiri m ụzọ ndị osechi egbu asị na m ama nnu dị. Ka ị sachasịara m ha biko.
enyi na onwe gị nsogbu onye amụma Mary ga-eji aka ịsachasị aga mba ihe mmụọ nsọ kwuru mmụọ nsọ ekwugo otu ahụ eduhela mmụọ nsọ ime ị ga-eje ka ị gaa were aka gị kwadosie mmiri ahụ otu esi akwado ya ibunye ya doro atị nwa agbọghọ na ebe a nne ị ga-eji aka gị were mmiri ọ ga-akwado ụsasụ onwe gị ahụ nne enugo betu onye amụma ewekwe n'iwe na m na-ajụ ọ ga-arụzikwa ọrụ na njiri aka ngwa ahụ a ọ kara mma ka ijiri aka gị sachasịa m ihe anọchisiri m ụzọ awụla onye okwukwe nta ihe ọ bụla ị ga-eme n'ụwa ị ga na-eji okwukwe na-eme maka iwere okwukwe na-eme ihe ọ bụla na-arụ ọrụ ị ga-ewere okwukwe gị niile tinye na ihe m na-agwa gị na-asachasị onwe gị arụ na ebe a na-emere gị ekpere ihe niile na-arụ ọrụ ịnụgo enwere m okwukwe na eme asacha m ahụ a m jiri aka m sachaa onwe m ahụ a nye a na-achụ m osibe nne m osibe nna m ọ ya agba ọsọ mma anụ di onye ọbụla sị na m ama nnu di mma anụ di nsọ emem onye ọma Mary onye amụma anya abịala Mary onye amụma anya otu ihe nga na-ajọ m obi mmiri echegile m ya chege ya ka esi ihe ịmakwa ihe a niile na-agwa ndị obodo a ihe ọbụla ikwuru ha ekwere nke mụ na gị makwa nsị ihe niile ikwuge na anyị mego otu mkpụrụ eziokwu anọdụ n'ime ya ele mgbe anyị ga-atụgide ashị a ruo ọ ya ka obi na-amapụrụ gị ọ ya mere anyị ga-eji anyị amụrụ anya ka azụ ka ọ bụla wụ na o sughala anyị na ọsọ mewe anyị merezie ya gazie n'obodo ọzọ wee bidokwazie n'isi ọ ya nọ ọ ya ka anyị zụga ọ ya ka anyị na-azụ mana ego niile anyị nwetara taa amatọghị m nga dị izoke ịma ndị obodo ịmaghị onye wee ezi mgbo mmadụ na onye wee onye ọjọọ ha bịakwa n'abalị nga ụda bịa napụ anyị ka anyị ji ọkwa m nga m ga-ezi ụlọ akụ ha enweghị onye ozi Eliza ị nwere obi mmiri o ihe ọjọọ ihe na-atụ ya ịma gị na obodo a onwugo onye oshi ọbụla nwere ike bịa kụsu anyị maka ha na-atụ anyị ụjọ ịma na ezigbote ụjọ ihe ọbụla m gwara ha na-ele m anya nwere ụdịrị anya ha na-eji ele m ha na-ele m anya ka m na onye dị nnọọ ezigbote imirimios ịghọta na so onwe onye ọbụla ga-abịa zụọ anyị oshi nụla obi gị dajụọ obi adala gị mba ịma na onwe nwaanyị bịara ebe a ụbọchị mbụ si m na ọ na-achọ nwa na o ruola afọ 6 na ọ chọwara nwa na mme ya ka ọ mụta nwa legodi nnọọ ihe mmadụ na-agaghị ahụ biko elekwedu ka ọ bịara sị gị nye ya nwa iwu chi na-enye nwa ijọnụ mmadụ onye lenụ m ihe mere ndị mmadụ amatọghị ihe ya na ha enweghị anya ime ebe mmụọ ozi Chineke nọ na ebe mmụọ ozi Chineke na-anọghị ebe ọbụla ha hụrụ kpokọrọrọ ha gbara gawa nga udo yiri ha nga mmụọ Chineke ịhụnanị ya nwaanyị lechaa m n'anya maka na akpọrọ m onye amụma Mary wee sị m kunye ya nwa awụ m Chineke na-enye nwa ana m akpụ nwa ma napụna ya 20,000 napụna ya 20,000 onye amụma Mary ka adaba ọ daba ka ezi ụtọ ịmakwa ihe nwaanyị na-achọ nwa ịmaala mgboro ole na ole na ọ garala nwaanyị na-achọ nwa ụtọ ọ bịara gesi ya weta imegote ego ya ego gbaa agba ekpere agba ị na wee 20,000 ebe mụ na gị makwa na onwekwa ekpere ọbụla ga-arụ ọrụ ịmakwa ihe mma nwanne m na a ga-eji ya nwayọ maka nwaanyị m na-agwa gị ebere gị emere ya maka onwe dị n'otu ọ dị ya nwaanyị hụrụ m na-agwa gị ugbu a ya na ogbenye gbara nnọọ ya na ogbenye nwanne ogbenye ọnụ ntụ nwaanyị m na-agwa gị masị na ya wetene nke oji ilechakwa n'anya ọ dị nnọọ ka ọ gara nnọọ gaa zaracha nnọọ ego niile o nwere n'ụwa were evu iga ma nara ya tike na akpa ka agwụ ọwa ahịa anyị ha nzara ọ dị egwu ọrụ nke atọgbu onwe ya biko ele ha anyị ga-eri n'abalị a ya ga-eri n'abalị a ọ ka mma na emewere ekpere na abụ
ma mo nwere ekpere ndị ka ikpere Chineke ga-eme obi ebere za. Iji ya ngwa ka ikpe cheta na abụ. Cheta. Onye amụma anya agala Mary. Anyị gụkarịala nka cheta ọzọ. Ngwanụ. Kule. Ọ dị egwu. Nkọwa mmesoma ya Chigeji Chigabo ma nkọwa ya Chigeji Chigabo nkọwa mmesoma ya Chigeji Chigabo ma nkọwa ya Chigeji Chigabo Chigeji Chigabo Ogeje Ogabo Chigeji Chigabo ma nkọwa ya Chigeji Chigabo nkọwa mmesoma ya Chigeji Chigabo Mankawa ya Chigeji Chigabo Nkawa mmesoma ya Chigeji Chigabo Chigeji Chigabo Chigeji Chigabo Ogeje Ogabo Chigeji Chigabo Mankawa ya Chigeji Chigabo Nkawa mmesoma ya Chigeji Chigabo Mankawa ya Chigeji Chigabo Mankawa ya Chigeji Chigabo Mankawa mmesoma ya Chigeji Chigabo Mankawa ya Chigeji Chigabo Mankawa mmesoma ya Chigeji Chigabo Hey, makakaka Jaji Hona Eliza Kede kwibana abua kede ndo ria Kede nda mo wana abua kede fa Ura na eba be na megom Wege wayo ke modu aro wege wayo ndo ria pata megom Apata si apata megom Kede ke gene Biko ndi mama o Bweni anwayo Wege wayo Jide anwayo Ka modu aro njide wayo Iwe gadi n'ọkụ Ka modu aro na agike na anwu ana mara wora yeso maka ke we dime kedi ye kedafi ma ha biko isim je wayo aga hime gum iwe gadi n'ọkụ biko ịma ifo na ndị a dị hụ anọ n'ụlọ ụzọ ha kpọchiri akpọchi ọwụ na ndị a awụghị ndị ezigbo mmadụ chukwu ga-akpọ ọkụ achọ ka m were ka m gbọ ha ọkụ mkpọgide ha ọkụ onwe na ha refọrọ chukwu nyere maka kpọtọpụ nke fọrọ mba iwe hụ Chineke biko ya hụ ya anyị megum o biko ndo ayo ka nna ya biko hey wakaka moto aro mama tatara ho mama ko mama ko ho mama ko se mo ji wo yo mama ko ai kana na Ekpere ha bịa n'ebe a na-eme mkpọtọ awụ Chineke na-enye nwa amam ana m ekunye mmadụ nwa amam ke ụdịrị ihe wuhe nka na bịa n'ebe a na-eme arị nọ mkpọtọ nwa sịkwa m nwa asị m ana m enye nwa onye amụma mere lekwe ha kelee Chineke ha nga ụda na anọ m n'obi ọma ihe maka iji ha mee aka m ịgwọ ha ịba hapụ ndị iberibe ndị ara sị ka erie ya mụ erie ni ya mụ ọ ihe mere eme ha mụ ga eriela na ha mụ ha sị ka erie ha mụgụ erie ha ezigbo mụgụ nwere sọnem hapụ ndị ara biko ndị ara ha bịakwa nga ụda ọzọ iji ha ihe eji kpọọ m onye ozi mere ndị ara nso ebe a ọ dịkwa ka ndị anụ onye nọ nso onye amụma onye amụma bịa nye m ego m bịa nye m ego m achọzi m ekpere gị bịa nye m ego m ha oge m na ị na-eme ekpere bịa nye m ego m si bere m ebere a
nchụwara aja onwebe nwoke fụ m n'ụzọ sị ana akpọsa akpata ka na-ere ga ere bịa eme ego m biko bịa eme ego m ọ bụ na onye ngwọrọ onwebe bịa nụ ma onye kpụrụ ise onwebe ekwere m ọnụ bịa eme ego m achọghịzi m ịnụ bịa nye m ego m bịa eme ego m anụmanụ infat achọghịzi m ịnụ utu bịa eme ego m ndị amụma ụra ndị uchu ndị ọsochi egwu ele nga ha nọ ele ha bịa nne nwa ọ gịnị ka ị na-eme ebe a m ife onye amụma bịara igwe egwu ndị one chance ịdabagokwa ego ole ka a nara gị ọ dịghị gị ọnụ okwu mgbajam ihe a one chance ọ ka ha si isi mbute ego na a na-eme ekpere ụtụtụ na ehihie n'abalị anyị nọ n'ekpere anyị na-eme ekpere a na-asa aja ma nke ewu ma ọkụkọ ihe niile ahụ di m rịagharịa ga m eburu di m bịa ebe a sị ka ha gwọpụta di m agbakehụ n'ọrịa ahụ ya nwụọ eligo di m nọ na ili ugbu o nweghị ihe ha na-eme ebe ndị awụ ndị osochi egbu onwe mgbe m nọ n'ime ya agbazi m aka ji egwugo gị chandum ndị a one chance ka ị bara biko imi niile ekwu ka di m nwụrụ n'ụta ndị atịzi m ka onye dị ndụ ebe a ihe m bịara ka enye m ego ekpere niile ya mere maka na adịzikwa m ihe agha ya gwọrọ nwe ihe anyị metere n'ime ya ọ ihe m bịara biko nne taa ọ mụ na ha ọkwa n'ụlọ abịago mbụ na abịago ndị egbuona m yikwa ihe n'ime iji alụ ọgụ ọ dịkwa ka ha anọghọ n'ụlọ ilejiri anya na ndị anọghọ ya agbachiri agbachi anọghọ ya ga-abịanụ ka anyị naba emecha ka anyị ga na-achite nsogbu adịghị ya onye amụma wụkwa m na nga ụda ekwe na onye ụmụ nwaanyị a kwuru ha si na ọnwụ na ha bịachi nga ọzọ jide anyị ọgwụ ọnwụ ịmana shi na afọ nwekwe ka anyị ji nga anyị ji akwụ ụgwọ Eliza akpọzila m onye amụma ọzọ ị na-anụ ya akpọzila m onye amụma aha m mmeri kpọọ m mmeri ọkwa ịhụrụ mgbe ị na-ahụ m vom ọkwọsọ ka m na-agba ihe ugbu a echipụla m ebe ahụ tupu mmiri karịa edere n'efere mana onye amụma chere ị ga buru akpa anyị chebe apụ ọsịsọ chere na enwere iwu ụmụ ihe m chọrọ ịjụ ndị ugbo ịsa ime vum ịmara vum ka mma karịa statement mana anyị ga-evu akpa anyị afọ agakwa m ahapụ nwa mbekere akwa m nwere nga ụda ahụ ka bụrụ na ya pụọ nọ na ị ga-hapụ akpa gị ebe a pụọ mana ị bụrụkwa na apụba nga ụda chi n'ọnụ ele ebe a ga-epi eshi ka ha bụ nsogbu anyị agwa ha na anyị chọrọ ịga nye ya ụmụaka ndị a enweghị nne na nna ka ga bụrụ akpa sọ onye amụma ezigbo onye amụma nke Chineke nwaanyị Chineke jikwara ngwa ọrụ mana iwu ezigbo mmadụ Chineke agọzigu n'egiti gajara enutishisi nnọọ iwere ihe niile anyị nwere gaga leta ụmụ ogbenye na-enweghị nne na nna holy Chineke ga-agọzi gị ụtụtụ ehihie na abalị nsọ maka na Jehova kwuru sio na ngọzi ga-adịrị nwoke ọbụla holy ma nwaanyị ọbụla nke na-atụ egwu Chineke otu aka ọ dị nke na-anaghị emetụ nwa ozi Chineke ọbụla aka otu aka ọ dị maka na ọ ga-adị ogologo ndụ otu aka ọ dị nsọ holy onye ịhụnata ọnọdụ ebipụtara m di m
makwa na ihe hachi m ego m maka ego ya ma agwụla unu ga-enye m ya nata aga m akpụgbu mmadụ taa ọkwa taa Chineke ije anyị ụmụnne m unu wetanata obi unu ala unu obi unu ikwe wetu obi ọzọ ncha gị mma onye ụmụnne gị chekere ebu na kpana banụ ujiri nnu ya nwayọ ọnụ na-atụkwa egwu Chineke na-eme ego m Chineke si emetụla nwa ozi ya aka onye ozi Chineke gị ka ndụ gị dị ogologo onye o kwuru ọ gịwa bụ onye ozi Chineke ọwụ ndị iberibe mgbe mkpụrụ ọkụkọ gwenye ga-awe tali ọkụkọ ma mkpịsị aka ị na-ekwuzikwa na ọkụ enwere m sevisi m niile na nna achọ di anụgburu onwe m na di ana m anụzi nye m ego nye m 100,000 naira m ego njikwa otu ụzọ n'ụzọ iri sisi nji kwụsị ụgwọ a biznes m agbalie nye m ego m ị na-ekwugodo okwu 100,000 ịma ihe me ha nagide m ego nagide m na mma atụ ime lee nụ nkịta atụrụ m ime nyeghachinu m ego m efu ihe no mere m megide mmịa m chọọ afọsụ ego ji emegharị aka na nwe megadi ọtụ ime ọ ga-atụ ime kedu ya na-agbanyeghị gịnị na nna aga na nwa anyasụ niile ana m arahụ ụra na enyi m kedu ya kedu afọ ime ihe bụkwa bụ okpiri mma akụchukwa mmadụ onye adị aghụghọ na ndị oke unu onye bụ ụmụnne gị ụmụnne ọ na-ebu na iwe emedo mma ka m ebe gị kedu ebe ego m dị ọsọ ụmụnne ya ọkwa asị ihe a ga-ebujo ndị nna na nna mepee nye ma ihe na n'ihi ya mepegodi ya nọchie ebe a maka onye a esi ebe a pụọ ego onye amụma anya abịala Mary onye amụma anya abịala onye amụma anya abịala Mary onye amụma anya abịala lekwenu Mary lekwenu Eliza ndị amụma ụgha abịala lekwenu Mary lekwenu Eliza ndị amụma anya abịala onye amụma anya abịala Mary onye amụma anya abịala onye amụma anya abịala Mary onye amụma anya abịala lekwenu Mary lekwenu Eliza ndị amụma anya abịala lekwenu Mary lekwenu Eliza ndị amụma ụgha abịala Eliza ịmụkwanya maka onye amụma mmefu onye si Eliza Jehova Emmanuel ya kakaka ya sere ka ime kakaka